nwanne anyị nwaanyị na-achọ dị sins otegokwa ọ chọba adị andị ọbụ ozi ụmụaka so nwoke a wee bịa ka nwoke a bịasị ozigbo kwa ọkụga aka na-achọsi ka o mee ego mgbe ọ kụchaziri aka na-achọ ka o mee ego ndị dị wee so na line na-abịa ma ndị manara di ahụ ma ndị ka jide ego so ọ bịazie na-adị confuse na-asị ọbịa sobezie ndị a ọbịa sobezi ndị ka mma onye compare ka o wee rọrọ onye ka mma ọ na-asị onye compare ka ọ rọrọ onye ka mma ka onye sobe onye mbụ n'uche ma onye mbụ a nwekwara iru ọma o nwere ezigbote iru ọma ndị ọzọ a bụ ndị ntisa fa bụ ezigbote ndị ntisa fa nọkwa sins fa bịara ozugbo mmadụ bịa ihe mmadụ jidere aka na-atọnarịcha fa ihe ọbụla mmadụ jide aka ọbịa na-atọnarịcha mmadụ so ndị ahụ bụ ndị uchu ya sobe onye meghelie ụzọ sinsi o ji ebe akwa ekpe ekpere ka o nweta di na nka ndị ọzọ soziri na line so ndị a bụkwa ndị uchu fa bụ ndị uchu tomi kedu ihe iche na ndị nke ọzọ bụ ọnya agbakọ ma tune maka ọ bụsa aka ka ọ kakọ ka ọnya ka ihe ọ ga-eme ha tomio ndị nke ikpeazụ abụkwa ndị uchu fa bụ ndị uchu ndewo ka emesịa